ndị be anyị ndewonu ekenekwa m n'ọzọ n'ụbọchị nke tata wee na-asị nke onye chiri nyazere anyị na-asị na ụbọchị nke tata foto a ga-efutere anyị mma ọ ga-eweta udo ngọzi na agamnilu n'ala Igbo nakwa mba ụwa dum. Aha m bụkwa Chidi Ikenna Amobi wee na-ewetara gị ozi isi Igbowood TV. Igbowood TV bụ ngalaba na-afụ maka ịkwalite asụsụ na omenala Igbo n'ebe ọ dị iche. Anyị na-asị na asụsụ anyị ama nna, anyị na-agba mbọ na-ewetara gị ihe ọbụla anyị ji akwalite asụsụ site n'egwu, ejije, akụkọ ọgbaama dị iche iche. Anyị na-enye gị ya n'asụsụ nke anyị ka asụsụ anyị wee na-aga maka ọdịnihu. Anyị wee na-asị gị ndewo. Akụkọ nke ị ga-anụ n'ụbọchị nke tata bụ akụkọ si Anambra steeti wee bịa. Aka na-achị Anambra steeti bụ Chief Mmadụabụchi Willie Obianọ Agbọkwodike Global emeela ka amara na ahịa Eke-Awka nke dị na Awka South Local Government bụ nke a ga-emechi na ụbọchị Mọnde mkpụrụ ụbọchị dị na 15 n'ime June a nke afọ 2020 anyị nọ n'ime ya. E kwuru na ihe kpatara eji chọọ imechi ahịa nke a bụ na ndị na-azụ ahịa ma ndị na-ere ere adịrọ edebe iwu dịka gọọmenti etiti ma nke steeti abụọ Anambra steeti si wee nye. Na ihe kwuru bụ na ị ga na-edebe mmiri eji akwa aka, mmiri na-agba agba. Ị ga-eweta ncha ndị mmadụ ga-eji na-akwa aka ha. Ị ga na-ekpuchi imi gị, na-ekpuchi ọnụ ma ị na-azụ ahịa, ma ị na-ere ere, ma ị na-azụ azụ. Si ya dị na-anọ nso karịa 2 meters. Otu a ka gọọmenti si wee nye ya nakwa ndị ọzọ wee na-eme na ahịa ga-abụ ahịa a ga-emechi wee ruo mgbe ọbụla a ga-amakwa na ọ dịgo mma iji mepewe ya bụ ahịa a wee zụbakwazịa ka ahịa ndị ọzọ si azụ. Wee na-ekwukwa na the curfew nke bụ na ịma mpụtakwa ezi na ị ga-anọ n'ime ụlọ gị oge ọbụla ọ kụrụ elekere 8 nke abalị wee ruo elekere 6 nke ụtụtụ oge ọbụla wee dịrị gaba. Na otu a bụ otu gọọmenti si wee kwue wee na-ekwa ntụziaka wee na-agwa ndị ahịa ndị ọzọ nọkwa na Anambra steeti ka uche ha dị ya ka ihe mee ahịa Eke-Awka hapụkwa ime ha, ka ha na-edebekwa iwu enyere maka coronavirus maka ndụ ndị mmadụ, ndị na-azụ azụ na ndị na-ere ere. Ihe gọọmenti steeti a bụ Anambra ji wee mee ihe dị otu a bụ na afụrụ na ndị mmadụ ndị na-enweta anya bụ ọya agbọrọ coronavirus COVID-19 jizi ụba na-agbago n'elu na Awka South Local Government. Wee sị ka emechigodo ya bụ ahịa ka e wee gbatụlata ihe dị otu a na-emenụ maka ọdịmma ndị mmadụ niile. Onye zitere bụ ozi bụ Prọfesọ Solo Chukwulebelu, anyị bụ ode akwụkwọ nke Anambra steeti. Anyị nwa wee na-ewetara gị ya na Igbowood TV ebe ị ga-anụ na afụkwa akụkọ ọbụla maọbụ ejije maọbụ egwu gbasara ndị Igbo, gbasara omenala anyị, gbasara nke anyị ji dị ebube, nke anyị ji wee karịchaa. Anyị wee na-asị gị gbaa mbọ sọskraịba na Igbowood TV ka ị wee na-afụ ihe ndị a niile n'asụsụ nke anyị, maka nke anyị bụ nke anyị, nke m bụ nke m, nke nwa bụ nke anyị. Anyị wee na-asị gị ndewo, daalụ. Aka m bụkwa onye nke gị Chidi Ikenna Amobi wee na-asị gị ka ọ dị ka enwere di. Anyị ga-afụ echi ma fụkwa n'ụdị dị mma. Ekeneka m gị wee sị gị daalụ.